Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna ana m anabata unu mmemme anyị WDS. Ebe ka nọkwa bụkwa controversial matters that looks controversial in the Bible. Ya bụ ebe na-enwe arụmarụ ụka n'okwu ụfọdụ gasị n'ihe enweghị nghọta, mana mmụọ nsọ na-eme ka enwe nghọta. Part 5 agba nke ise, Maturity and Divinity Series. Ya bụ ịdị ka ndị Chineke si chọọ na ntozu oke n'ime onye nwe anyị. Oh, Christ God, ezi Chineke, gbatuo n'ike na ebe nke gị, bịa mee ka eziokwu gị dọrọ n'obi ndị rọrọ, n'ihi na ekwensu na-egbu mma agha ihu na-asụ n'ala mkpụrụ obi dị iche n'iyi n'ihi okwu a na-anụ taa site n'ọnụ ndị ụfọdụ kpụrụ onwe ha, ndị ụkọchukwu na ndị ozizi. Jizọs gbatue bịa mee ka eziokwu mịa mkpụrụ n'etiti ụmụ mmadụ, zọpụta ndị gị ka ọkụ ala mmụọ ghara iwe ọnụ oghe na-elu omi na ndị na-akpọ aha gị, sị na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nwanna m, anyị sị na anyị ga-agakwa n'ihu na-elebanye anya n'okwu ndị na-agwụde mgbagwoju anya na nke a bụ Christ righteousness. Ya bụ ezi ome nke Kraịst. Ụfọdụ na-akọwasị na ha enweghị ezi ome nke onwe ha, na ezi ome nke Kraịst. Na akwụkwọ ndị Filipian isi nke 3 amaokwu nke 3 isi nke 9 gbatụwe Philippians 3:9 ha. N'ihi nke a, ụfọdụ sị ebe ọ bụ na Kraịst bụ ezi omume m ugbu a, ọ bụzi ezi omume nke onwe m, anyị nwesịrị ike ime ihe ọbụla, n'ihi na ihe ọbụla m mesịrị, ajọ omume ọbụla m mere, ọ na-elu obe ka ọ nọ na-arụ m. Kraịst ị na-ebe akwa na-eru uju. Ka ọzọ bụrụ, there is no condemnation to those who are in Christ Jesus. Ọgwụla gụchaa anụ ya nụnụ, who do not walk according to the flesh. Ya bụ ọ dịghị amamikpe ọbụla nke dịrị onye ọbụla nke n'ime Kraịst Jizọs. Ọgwụlanụ ọsị gị nịnụ gụchaa anụ ya nụ, ọsị ndị na-adịghị aga ije na-anụ arụ. Ihe nke ọzọ bụrụ, ya bụ na onye ahụ ka ejiri ọnụ ya kwupụta onye ozi amamikpe dịrị onye ọbụla nke n'ime Kraịst Jizọs. Okwu agwụ ihe ọsọdụ onye ahụ ọ na-eme. Ka ọzọ wee bụrụ, if you confess with your mouth the Lord Jesus and believe in your heart that God has raised him from the dead, you will be saved. Wagwo ihe ọsọzọ onye ahụ ọ na-eme. enyi ọ bụghị ihe ebe ahụ na-akọwa, bụ ihe ọ na-akọwa ṅa ntị. Na nke mbụ bụ na akwụkwọ ndị Filipi isi nke 3 amaokwu nke 9 gbatuo, ma ọ bụrụ na o nwere ebe ndị ọzọ dị nke gosi na ebe Kraịst bụzi enye ahụ irizi ezi omume nke Kraịst dịka uwe. ihe ọ bụla so onye ahụ ọ na-eme, ọsọ gị gbuo mmadụ, wusie ọbara ya, onweghị ihe o mere. ọsọ gị ị na-aṅụ mmanya, ịṅụcha gị tọgbọ na gota bachie okporo ụzọ. ọsọ gị site n'otu nwunye mmadụ ruo na nwunye mmadụ nke ọzọ, site n'otu di mmadụ ruo na di mmadụ nke ọzọ. Gị zụrụ ụmụaka a mụrụ ọhụụ, garịa ya ọnụ na-arụ gị, n'ihi na Kraịst Jizọs bụ ezi omume gị. Ọkwa eziokwu, ịgba ụtọ, ịbụrụ ụtọ na-aga na main road, ọ gbataha gị agbamụtọ gị na-arụ Kraịst. Ị na-agbazi ụtọ ụtọ ọsọ gị dị, nke ahụ enwezi ihe o mere, ọ na-ahụ Kraịst ka ọ dị. Ọkwa ya dọga ihe, o nwere ihe ọzọ ebe anyị na-achọ ka anyị kpuchite ajọ omume. Anyị na-ekwu eri ọnụ ebe anyị chọrọ ka anyị kpuchite mmehie, enweghị ihe o mere, n'elu Kraịst ka ọ nọ. Chai, Kraịst ị na-ebe akwa. Ihe ọsọ gị ị na-aṅụ, mkpụrụ mmiri ị na-aṅụ, ara na-agba onye ọbụla, ara na-agbazi onye agba onye nta, ndị ṅụga mkpụrụ mmiri, ndị ṅụga mgbagbu ijiji, aṅụta ya isi agba ka o nwekwara ihe o mere. Mba nọ akọhọlụ nke na-egbu na-abịa diabetes na-ahụ Kraịst ka ọ nọ. Ebe ahụ anyị nabata Kraịst ka onye nwere nzọpụta. Kwa eziokwu, anyị ga-elebanye ha anya. Gịnị ọzọ? Ngwa ṅa ntị, ọ dịghị amamikpe ọbụla nke dịrị onye ọbụla nke nọ n'ime Kraịst Jizọs. Romans chapter 8. Ọkwa eziokwu, ọ sị ugbu a ọ dịghị amamikpe ọbụla nke dịrị onye ọbụla nke n'ime Kraịst Jizọs. Ịgụtakwara ka efere afọ, ọ sị nke na-adịghị aga ije na anụ arụ kama na mmụọ. Ṅa ntị n'akwụkwọ Galatian isi nke 5 amaokwu nke 18 ruo na 19 gbatue Galatian 5:18-19 down. Ọ bụ ahụ ka ọ kọwara nọ ihe na-achị na anụ arụ, igbu mmadụ, akpamiko na agbaghara akpụrụ gị mmadụ, ejichie pastọ, prophetess, bishọp, reverend. Ọ dị ama ebe dịrị onye ọbụla nke na Kraịst. Ọkwa eziokwu, ngana ntị na akpọ Galatian 5:18-19 gbatuchaa kpamkpam ka ịhụ ebe ahụ. Ọ sị gị ndị niile na-ebi ndụ na-adịghị ọcha niile
na akwamiko niile nke na-agbaghara na ohi niile na nwa niile na igbu mmadụ niile na iwusi ọbara niile na-emeghị ihe ọjọọ na ihe ọzọ gịnị ọzọ adịghị ọcha niile makwa ihe gbadị ọcha niile gụmanụ ha nụnụ ebe ahụ ka ekwuru okwu gbasatara riveri nke ndị tụgharịrị akwụkwọ nsọ kpọrọ ite egwu. Ọ bụghị ite egwu dị ihe ahụ. Riveri ya bụ ndị na-emekasị onwe ha na ọdị anamụ ka a ga-eme ya eme ebe a na-egosipụta adịghị ọcha niile dị iche iche na-awụli elu na-agbatu na-agbada n'otuto nke Setan. Ọ bụ ya bụ riveri. Mana amamihe ụmụnna m na-akọwa emecha anyị ga-elebachakwa anya na nke ahụ ṅa ntị. Ọ sị, if you confess with your mouth the Lord Jesus and believe in your heart that God has raised him from the dead, you will be saved. Ya bụ iji ọnụ ga-akwụpụta ha kwa na ịbụ onye nke Kraịst okwu agwụ ịdịla saved akọkọ dịka onye nwere nsọpụta. Kweta na Kraịst si n'ọnwụ bili okwu agwụ ịbụrụ onye asọpụta ihe ọsọsọ gị na-eme nkwutọ ejugo ọnụ, oke nkwulu ejugo ọnụ, onye ọsọ gị na-atụcha onye amaghị ya ka ọ sọrọ gị ibo mmadụ egbu gị so onye amụrụ nke a ọ bụ onye na-egbu mmadụ ị nwezi egwu ụjọ adịghị gị na-arụ gị na-ebuzi mmụọ ya aka anya aka ekpe egbukpụsị ndị mmadụ anya onye aka ya dị ọcha gị so ọ bụ ya mere nke a ihe ọ bụla batara gị ọnụ na-ekwu ịdịgosipụtakwa eziokwu ngwa ṅa ntị. Matthew 7:21 akwụkwọ Matthew isi nke 7 amaokwu nke 21 Kraịst na-ekwu nke ṅa ntị. Ọ sị, ọ bụghị onye na-agbọ Kraịst mgbana ihe Kraịst ahụ kwuru lezie ihe Kraịst kwuru. Ọ sị, Kraịst na-akọwasị ọ bụ okwu ikwupụta Kraịst okwu agwụ na ikwupụta Kraịst ị na-ekwupụtakwa Kraịst burukwe n'obi na ị na-ekwupụta Kraịst ị gakwa na-eme uche nna nke bi n'eluigwe uche nna nke bi n'eluigwe uche ya onye kere eluigwe n'ụwa onye kere eluigwe n'ụwa. Ọ dịghị onye si ya ka eluigwe n'ụwa ma otu eluigwe n'ụwa ụbọchị 7 ka o kere ha, abalị 7 ka o kere ha, ehihie 7 ka o kere ha. Onye kere eluigwe n'ụwa ka mụ na gị n'ụbọchị nke 6 bịa na nke 7 doo ya nsọ gụọ ọnụnụ Genesis 1 Genesis 2 na ihe niile ndị otu si kee ya. Onye tọrọ ntọala dị oke egwu. Ọ sị na ị ga-eme uche nna nke bi n'eluigwe. Ọ bụ ihe o kwuru. Akwụkwọ Jọn isi nke 2 amaokwu nke 15 o kwuru gịnị? ṅanụ ntị. Ọ sị, onye nke na-adịghị eme uche nna onye na-adịghị eme uche nna uche onye bi n'eluigwe ọ dịghị ebe ije ọ dị alaeze eluigwe na anyị na-agakwa. Ọ gbaka igwe na-ahụta ọhịa eji sị gị na okwu ndị a na-ekwu ekwu n'akwụkwọ nsọ na anyị kwesịrị na eji mmụọ nsọ na-eso ya ka ị wee nwee ike mara ihe a na-akọ. Ihu ihe o kwuru ebe ahụ sị, ọ bụghị ndị na-akpọ ịkpọ nna mgbe na-akwụkwọ Jọn isi nke 2 amaokwu nke 15 nyakwa ntị o akwụkwọ Jọn isi nke 2 amaokwu nke 15 Jọn 2:15 down gbatụe. Ọ sị, gaa hụ mkpụrụ ụwa n'anya. Gịnị bụ ịhụ ụwa n'anya? Ọsọ ọ sị, gaa hụ mkpụrụ ihe n'ime ụwa n'anya, ihe nke ụwa taa. Anyị nwa bụ ndị ụkọchukwu anyị hapụrụ ikwu anyị hapụrụ alaeze Chineke na ndụ ebi ebi na-ekwusi ihe nke ụwa tigesi nweta ego tigesi gbuo mmadụ tigesi mee ka ihe niile igwe ha ego ịnọ na ọbụbụ ọnụ igbere ego ọwụ ya ọ bụ akwa ihe a nwa ntị. Ọ sị gị gaa hụla ihe nke ụwa n'anya na ndị hụrụ ihe nke ụwa n'anya n'ịhụnanya Chineke adịghị n'ime ha. Ndị na-achọ ihe nke ụwa nwa pricha ego igwetele ya ịbaala igwetele ego iwuola ụlọ elu iwuola ụlọ ala imene ka ịlụọla nwaanyị mara mma ịlụhụ ya ego Chineke ijiri ụkwụ ịgafeela obodo oyibo a na-ekwu okwu paspọtụ fefe inwe nku eji efefe aga ikwere ha na Kraịst. Ọ sị na ndị na-ahụ ihe nke ụwa n'anya hapụga ndụ ebi ebi na alaeze Chineke. Ha enweghị ịhụnanya nke Chineke n'ime ha. Ịhụnanya Kraịst adịghị n'ime ha n'agbanyeghị na ha nabata Kraịst dịka onye nwere nzọpụta. Nakwa ntị. Ọ sị na ndị nọ n'ime ụwa ndị nke ụwa nyere ji asị na mmadụ bụ onye nke ụwa. Ndị nọ n'ime ụwa ha jupụtara na agụ nke anụ arụ ya ka otu flesh ahụ na-akwa Romans 8 ahụ kwa. Ọ sị gị ndị ahụ kwuru dị ọmamihe dịrị ndị kwere na Kraịst ndị na-adịghị aga na anụ arụ. Nakwa ya ntị lee ebe ọ sị ndị na-aga na anụ arụ n'ihe anya na-ahụ mpako nke ụwa nka iwe gosi ihe bụ. Ọ sị na ndị a abụghị nke Kraịst. They are not of the Father but of the world. Akwa ịhụ na ụwa na-agabiga n'ihe anya na-ahụ na ihe nke ụwa anyị na ya so. Mana onye ọbụla nke na-eme uche nna nke bi n'eluigwe na-adị ndụ ruo mgbe ebighị ebi. Ọ bụ ndị a ga-azọpụta. Ịhụnanya gwa na isiokwu bụ ime uche nna nke bi n'eluigwe.
dịka Kraịst kwuru ya n'akwụkwọ Matiu isi nke 20 amaokwu nke 21. Matthew 7:21 down. Ịhụ na ka 1 John 2:15 na-ekwuarịa. Ọ kewata ha na-akọwara gị na eji mmụọ nsọ atụla akwụkwọ nsọ, ọ bụghị ekwenyekwere na kasị okwu abụ otu, ọ bụghị eziokwu. Ikwere na Kraịst gwabazi nsi na aja gbusima ndị mmadụ. Ikwere na Kraịst bụrụzie Holy Ghost mụdara. A na-enwe Holy Ghost mụdara, ya bụ gbuo. Jizọs Kraịst kwu okwu na-akpọ Luk isi nke 9, Luk 9:51 gbatuo ruo na 50 ọsị. Unu ama aha mmụọ dị n'ime unu. Ọ bụrụ na amata aha mmụọ dị n'ime unu, aha mmụọ nke Kraịst dị n'ime unu, mmadụ ya na ihe mmụọ nke Kraịst, aha mmụọ nke Kraịst dị n'ime unu, nwa nke mmadụ abịaghị ịla ndụ n'iyi kama ịzọpụta. Kristian mụdara, Holy Ghost mụdara, ogbu mmadụ ga-egbupụ gbupụ ma ọ ya ọwụ ya, ọ ya ji ọganihu gbupụ na ya aka ọkakwakụ egbupụ ya. Ma onye Kraịst kwere ka egbuo n'ọkwa eziokwu. Otu nwatakịrị sị, ha gwara m na nna m, ha sị na papa m, ha sị na mama m, na mama m na-eme m ka m ghara ịga n'ihu. Na mama m na-eme m ka m ghara ịga n'ihu, ma ekpegide ma ekpegbuo mama m. Emesịa ihe ndị agha niile ahụ m eji maka ya na-asị na mama m na-egbochi m, onwe ezi otu ka m hụrụ ha sị m na ọkakwa ihe ndị ahụ mere mgbe ahụ enye m. Ofu nwata nwaanyị kpụrụ ụmụ abụọ na atọ bịakwute m sị m na di ya wụ pastọ, na di ya achọọla ya si ala n'ihi na onye si ya prọfet na ọ bịara si ya na ihe mere di ya anaghị aga n'ihu bụ mmụọ nọ n'ime ya nwa nwunye ya, na ọ ya na-egbochi di ịga n'ihu. Ewenụga chụla nwata nwaanyị si ala. Nwaanyị eburu anya mmiri maka ọ na-ege ihe m na-ekwu n'okwu Chukwu, ọ na-ege ya sị ka ya bịa gosikwa m na ihe m na-ekwu bụ eziokwu, na ya laa, na ya chịrịla ụmụaka abụọ laa, ụmụ abụọ mara mma. Ebe ọ bụ na agbara nụ n'ime nwata nwaanyị anaghị ekwe gị nweta ego, ya ekwe gị mụta ụmụ abụọ mara mma, mụta ụmụ atọ mara mma, ụmụ nwoke. Agbara ha ekwe ya nwụọra gị ụmụ ya bụ ọgba aghara ntị egwu. Gbaisa ya nabatara Kraịst ṅa ntị, o wee sị na ndị a ihe a na-akpọ ha bụ ndị na-emegide Kraịst. Sị gị ya ikwu ha kpala Kraịst okwu agwụ, onye kwuru ṅa ntị ka anyị gakwa ọzọ. O wee hụrụ na onye nabata ha Kraịst, ị na-aṅụ ugbo, ị na-aṅụ tọtọ, ịṅụta gị tọgbụrụ na gota, ṅụọ mkpụrụ mmiri, ṅụọ anwụrụ, ṅụọ ọgwụ ufu mgbe niile, gị dịzi addicted, bekee gbere ya addicted to goof, to anwụrụ ike, to mgbagbu ijiji ụtụtụ ịgbapụ. Chai! Ngwa ṅa ntị. Akwụkwọ Eluigwe Solomon isi 23 amaokwu nke 29 ruo na 35, na akwụkwọ Proverb isi 31 amaokwu nke 4 ruo na 5, Proverb 23:29-35, Proverb 31:4-5. O kwuru gịnị? Ọ sị na ọ bụghị ndị eze anyị nwa gboo anyị na-asọ, anyị ji ọnụ anyị anya asa anyị bụ ndị eze, anyị bụ prince and princess, n'ihi na anyị anabatago Kraịst dịka onye nwe nzọ. Ọ ihe o kwuru na akwụkwọ Revelation 1:6 gbatue. Ọ sị na Kraịst emewo ka anyị bụrụ ndị eze, bụrụ prince, ya bụ ụmụ ndị eze. Gịnị ka o kwuru n'akwụkwọ ahụ? Ọ sị it is not for kings to drink wine, mgbagbu ijiji, nor the princes intoxicating drink. Ya mmanya ị ga-abụ gị ṅụọ ya ị ga-amasị ebe ị nọ. Nke sị werienụ mmanya na-aba n'anya na-acha ọbara nye na ndị ụwa ọjọọ, nye na ndị ndụ ha n'ala, ndị na-ala n'iyi ka ha ṅụọ. Ịhụna na ọ bụghị ndị nwere ezi uche ka a na-enye ya, ọ ndị na-ala n'iyi ọha ka a na-enye ya, ga na-enye mgbagbu, ọhịa ka a na-enye ahụrụ ike, mkpụrụ mmiri ụfọdụ na-akpọ ya. Ọ sị ha unu etinyela aka nụ n'isi unu ebe ahụ ka unu wee ghara ịbụ ndị na-agbago ikpe, n'ihi na onye nwa ya ekwugheri ekwu ihe dị iche iche. Ọ sị na mgbe unu nwere ya na ọ na-ata ọ na-agba agba n'ahụ, ọ na-atọ ka agwụ ala, mgbe ka gị ṅụta anya ga-acharọ ụtụtụ ha pụọ ije chọọ mixed wine. Ọ nwere ihe akwụkwọ nsọ kwuru. Ọ sị unu ṅa ntị, unu elekwela mmanya vaịn anya mgbe ọ na-acha ọbara ya, na ọ gwọrọla na-akwa iwe hụ na mmanya vaịn mgbe ahụ ọ dị fresh, ya bụ mgbe ahụ ọ dị ọhụrụ, o nweghị oke ihe mbibi dị na ya. Mana mgbe ọ bịara chamazi ọbara ọ gwọrọla tizi ihe igbu egbu na ya. Ọsọ unu elekwela ya anya, unu ụmụ Chineke. Eme na ị ga-ahụ ụfọdụ gasị ebe ọ bụ na ọsa ya ṅụrụ ya, gịnị mekwa o ji ti ya? Ọ dị na ọkwa na nke enye asịrị asa ya akwakwala iko, gịnị mekwa Chineke ji ti gị ihe ahụ na ebe ọsọ akata iko, nye mere gịnị mere o ji tinye ya? Ekwensu ga-adịrị gị na mma. Ị na-ajụkwa ajụjụ na e nwere mba nsọ na mgbe ụwa malite ime ihe, Chineke abịa gbazie ndị mba nke aka ya sị ha unu emekwala ihe ndị a, unu emere otu ahụ.
rukwe na ọbụla dị ndị nchụaja ndị ọ sịrị ndị nwere ike mgbe ụfọdụ ha eme ihe ụfọdụ ya gba ha nkịtị n'ihi ele anya n'ihi otu ọnọdụ ọnụ ha si dị. Onwe onye na-ata bred onye nchụaja karịkwa naanị onye nchụaja, mana enwere otu onye nchụaja jikwa ka David taa achịcha nchụaja ya n'ihi na agụụ ji ya na ndị ha so, mana Chineke agụghị ya nye onye nchụaja na ajọ omume. Kraịst abịakwa kwotuo ya na akwụkwọ Matiu 12 gbatue so na ahụhụ ka agụụ si gụọ David na ndị ya na ha so. Onye nchụaja emebie iwu nsọ nye David achịcha ya ata mgbe ọ na-abụghị onye nchụaja. Ya bụ the work of necessity. Ọtụtụ mgbe ndị nchụaja nwere ike mebie ụbọchị nsọ ma iwu ụfọdụ gasị agaghị agụ ya n'ihi ihe kpatara ya, mana ọ sịrị ha ọ bịakwa n'ihe gbasara mmanya, ụnụ anwakwala nwa ti mmanya na-aba n'anya bịa so m ụnụ bịa n'ụlọ nsọ, ụnụ bịa n'ebe nsọ Chineke. Anwakwala ya nwa bịa na tabanakụl, bịa na tempụl ife m ofufe bịakwuru n'ihu ụnụ anwakwala ya nwa. Ọ ka iwe hụ na ihe ahụ onye nwe ya achọghị ya, na ha nwaa ya na onye ọbụla tinye n'anya tinye n'ọnụ bịa n'ihu ya kwụrụ ntigbu. Lee ya n'akwụkwọ Leviticus 10:9-10, lee ya n'akwụkwọ Matiu 12:5 gbatue hụ na ya site n'eluigwe ka ọ pụtara ihe. Ngwa ngazie ntị, ugbuazi anyị nwa bụ n'ụlọ nsọ Chineke, ugbuazi tempụl, ugbu anyị nwezi tempụl Chineke. Ngwa na ịhụ na ọsọ gị tinye gabịakwala nso, gabịakwala tempụl, gabatakwala na tempụl, gabatakwala na tabanakụl. Ngwa lee ya na Ephesians 5:18-19, 1 Corinthians 3 gbatue ịhụ ya ebe a 16-17. Ya bụ na ahụrụ m onye nwe anyị Kraịst Jizọs onye si asị ojebe ọkụ mmụọ ọsị m alcohol, ọsị m mkpe n'isi, ọsị m alcohol mkpe n'isi, ọsị m na ọ dị deti na ọ bụ ihe dịrị ndị mmụọ nsọ na-achị. Ụtọ dị gị gaa n'akwụkwọ Deuteronomy isi nke 14 gbatụcha ka ọma ka ọma enwebe ga-ahụ ya ebe ahụ mgbe okwu nke 20 gbatụ. Ọsị gịnị? Ọsị unu erikwala anụ nwụrụ anwụ n'onwe ya ma ọwa na anya gbara anya bụ unu erikwala, bụrụ na ya bụ ndị na-abụghị ndị nke m bụrụ na ya bunye ndị na-abụghị ndị nke m, ndị na-ala n'iyi. Esi m na anabata m Kraịst ka onye nwere nzọpụta, otu ọsọ gị na-emezi ịṅụcha mkpụrụ mmiri gị tọgbọ gị dachi ụzọ na arụ Kraịst ka ọ dị kwa eziokwu. Akwụkwọ nsọ ọ bụ na amataghị n'ụgbọ arụ Kraịst, ụnụ amataghị na onye ọbụla nke mebiri ụlọ nsọ Chineke etigbu onye ahụ. Ephesians 5:18-19, 1 Corinthians 3:16. O wee sị anyị kama anyị ga-ejupụta na mmanya ị na-ebugharị anyị ka anyị bụrụ ndị ga-ejupụta na mmụọ nsọ. Otu a ka ọ dị. Ịhụ na ahụ na mbịa na-egbu onwe ha alcohol. Ọ ka iwere ihe m na-akọwara gị ihe dọgọ ọgụ bụ ogbugbu ahụ. Ịhụ na iwa lisna Bekee kwuru ọ sị ka iwe ghara ịbụ onye nkweri na onye mmegheri na-emegide mmụọ nsọ nke Chineke. Chineke ma ihe o nwere ndị ọ kpọrọ mba ndị nke ya, ọ chọrọ ka ha dị ka ndị na-ala n'iyi. Otu a ka ọ dị. Na ntị, mgbe Pọl si Timoti were tụ nwantịntị tụnye n'ime ha maka nsogbu afọ gị, mgbe Chineke wepụtara ndị o mere maka iji na-agwọ ọrịa dị iche iche, ọtụtụ ihe ndị Chineke wepụtara maka ịdị na-agwọ ọrịa na dị na-eme ihe ụfọdụ gasị dị aṅa, mana abịa ọ sị gị abuse of drug, abuse of this that, ya ime ihe ahụ mezie na ọdịnabụ nze dị maka ya wee mee ha. Makwada koken na anyị hụrụ ụmụaka na-ekpoba n'ọbụrụ emere maka ọgwụ ka ọgwụ gịnị emezie amajazi eme ya abuse. Pọl wee sị Timoti were tụye nwantịntị n'ihi nsogbu afọ gị. Ọ ya ka ụfọdụ onye darazi daba n'ime ya sị gị ihe Timoti kwuru ọsị gị nwantịntị ka ọ nwantịntị ka ime gị ya ị nwere nsogbu afọ. 1 Timoti 5:23, Ephesians 5:18-19 dịka m kwuru mbụ. Ọ nweghị mgbe Pọl ji sị gị nwa mkpụrụ mmiri, ọ bụghị ihe o kwuru. Chai ụfọdụ ga-ajụ ajụjụ sị gị mgbe ọ na-achọ ka anyị ṅụọ ya, lekwa ihe o ji nye anyị ya. Mgbe ọ na-achọ ka anyị ṅụọ mkpụrụ mmiri, lekwa ihe o ji wepụta ya. Were na aja onye na kọpụ mixie ya ṅụọ ya, were shuga chinye ya, ọkwa ya kara aja. Ngwa were ya gbunye ya na kọpụ, were shuga wee ya ṅụọ ya. Ngwa sị mmadụ agbakwaliko nwaanyị kwara o ji kee ya enyi ekwensu gatịrị na m ụlọ Kraịst o meriele ruo mgbe dị nwanna m o nyere gị m ntị. N'akwụkwọ Proverb 23:29 dịka anyị na-ekwu ya, Proverb 23:29-35, Proverb 31:4-5 dịka anyị na-akụkwa ya. Ị ga-ahụ ya ebe ahụ. Akwụkwọ Ilu Solomon isi nke 31 amaokwu nke 4 ruo na 5. Gịnị mere Chineke ga-eji kwuo okwu megide ihe ndị a ebe ọ dị oke egwu? Chetakwa na ọ ya mere anyị ndị eze n'ime ya, onye ọbụla nọ n'ime Kraịst Jizọs. Gịnị ma ọ ga-eji dọọ aka na ntị a? N'akwụkwọ Revelation 5:10 lee n'ebe ahụ ihe o kwuru ka e wee hụ ihe na-ebibi ebibi dị n'ime ihe ndị a.
ọ bụrụ na ọ bụrụ n'ihi medicinal use, agwara m sị gị na o nwere ihe ndị kpatara ụfọdụ ihe ndị a Chineke mere nweta ihe ndị o ji maka ya mee ya. Gị gaba ha metụ ahụ ji mee ya, ọ wala abuse. Ihe ndị a anụ ọdọ m na gakara ntị na-ebibi arụ mmadụ, mee ka ị ghara ịgba arụ ole edere na ị ga-agba tupu mgbe ị na-egburu arụ ọda ike agwa anụ arụ na-ebu ndụ. Mgbe ike gwuru anụ arụ na-ebu ndụ, ọ ghọrọ ọnwụ ike. Ị na-akọ stori ya wee ghara ịrụzuzu ihe Chineke sịgara ụzọ n'ụwa n'ihi na ike agwụla anụ arụ na-ebu ndụ. Onye kpatara ya gị nwa nke na ọ bụ ihe ọjọọ ka ọ na-eme, ọ bụghị ihe ọjọọ. Ihe ndị a na-enye nsogbu na-arụ. Gịnị na-akọsụ diabetes, cirrhosis of the liver, kọma agwụ agwụ. Ihe gịnị na-akọsị ọtụtụ ihe anyị na-eri, ọtụtụ ihe anyị na-aṅụ aṅụ. Ṅaa ntị, ọ bụ ebe na gịnị ka a na-akọ. Chineke a na-agbanwe agbanwe, ọ naghị agbanwe. Ọ wụrụ mgbe anyị ga-anata ite anyị etime na ọ naghị agbanwe agbanwe. Malachi 3:6 anyị ekwu na ọ naghị agbanwe. Mgbe ahụ ka ị ga-anụ he does not change, he can never change, God does not change. Malachi 3:6 o ruole na tit. Asịghị m na tit dị njọ. Enwe isiokwu nwere ndị sị na onye tit wụọ ndị onye were tit ya ga-agbakọ mmụọ. Asị ha ncha bụchi ihe anyị ga-eleba anya n'ọdịnihu. Ha ncha bụ onyinye a na-enye enye, ha na-esota n'ime onyinye a na-enye enye ka esite n'ala obi gị. Ọ bụghị ndị na-achị ọnwụ ma enye gị ya chọpụgo n'ụlọ ụka. Ọ bụ ihe dịrị mmadụ na Chineke ya. Ha ncha so na onyinye a na-enye enye n'ụlọ ụka, donation. A nwere ebe chọọchị ga-aga aka ụtụ, ọ wụcha otu ihe onyinye ahụ, mana ọ kacha mma ka isi n'ala obi gị. Malachi 3:6-12, Luke chapter 11 verse 42. Akwụkwọ Luk isi na otu amaokwu nke 42. Ọ sị na unu hapụrụ ihe dị mkpa, hapụ gị ibi ndụ dị nsọ, hapụ gị ezi omume, hapụ ga nchagharịa nọ kete ndụ ebi ebi. A na-achụta aja ọnwụ chụrụ ya gaa n'afịa, chụrụ ya gaa n'ime ahịa. Enyeghị okwu na ọka, ọ bụghị otu esi kwuo ya. Onye na-enye ya gaza ajụ n'ebe Chineke nọ. Inyekwu na-enye, ị ga-ahụkwa ngwa ọrụ gị n'ebe Chineke nọ. Ọ bụ ya kwesịrị ka ọ bụrụ nsogbu. Ya bụ mgbe m na-akọwa na Chineke na-agbanwe agbanwe, ana m akọwa iji kọwara gị na anyị na-ekwute ihe ndị a mgbe ọ dabara anyị nwa, anyị ekwu otu mesie ya. Ụfọdụ na-ekweghị na Old Testament ihe wụrụ ihe gabara ha uru, ha ekwetazi na Old Testament. Dị ga na-ekweghị na New Testament, ọ bụrụ ihe gabara ha uru, ha ekwetazi na New Testament. Ọ jọgburu onwe ya na njọ, ajọ ntọala. Nya ntị, ọ dị mma ka anyị kweta na Chineke adịghị agbanwe agbanwe. Achọrọ m ka ndị eche ọnụ nke ọma n'ihe gbasatara ọtụtụ ihe anyị na-anụ taa n'ozi ọma Chineke, n'ihi nsogbu dị, oke nsogbu dị. Ṅaa ntị ka m gwa gị n'ihe gbasara Kraịst dị omimi, ike ya dị oke egwu. O nweghị onye ọbụla Kraịst gwara sị gị nabata Kraịst otu ọsọ gị na-eme, ọ bụghị eziokwu. Ọzọkwanụ, o nwekwanụ mgbe Kraịst si anyị saa ọnụ anyị na-ekwu nke anyị ma na nke anyị na-amaghị, ka anyị letu anya nwa ndị dị oge n'ihe gbasatara ụfọdụ ihe ụfọdụ anyị na-ele. Ọtụkọta m kwuru okwu gbasara tit, asị gị gịnị ka a na-akọ, abịazi n'ite egwu. Akọtọrọ m okwu gbasara ite egwu a mgbe m na-amalite tọpik a, masị gị na emecha m ga-akọwa. Ṅaa ntị, riveri abụghị ịgba egwu imegharị ahụ. Mmegharị ahụ, ọ dị onye na-ama mgbe o ji emegharị ahụ. Akwụkwọ nwere onye na-ele bọọlụ, na-ele ebe agbaga bọọlụ mgbe wulie elu, ọ gbadala egwu. Ịma nke ọma na onye kụrụ aka kụọ aka n'ihi obi ụtọ na ọṅụ, onye ha gbala egwu. Adị onye na-ama mgbe a ga-emegharị ahụ, ha ncha so na spọs. Akọwara m na riveri bụ ihe otu ihe ndị aka ọgụgba na ọtụtụ ndị na-ebi n'ime ajọ ome. Ha ṅụọ ngwọ, ha ṅụọ nkwụ, ha ṅụọ mgbagbu ijiji, ha ṅụọ mkpụrụ mmiri, ha ṅụọ ka eme bido ihe a na-akpọ violence, na-eme ihe ike, na-amali elu, na-eme na-eti gụọ nna ya nụnụ. Gaa na dictionary ka ile ya, gaa na nkọwa okwu ka ịhụ ihe ọ bụ. Na ndị ntụgharị Igbo, ndị Igbo bụ ndị Hibru, ndị dere Baịbụl, ka ha ji abụ ndị English, bụ ndị nwere na Hibru tinye na akwụkwọ English, ka ha ji abụ ndị Grik, ndị tụgharị akwụkwọ nsọ. Oge ahụ ndị tụgharị akwụkwọ nsọ na-atụgharị otu nghọta ha si dịrị, mana gị chi nghọta akwụkwọ nsọ gị gụọ Bekee, gị gụọ Igbo. Dancing na riveri abụghị otu. Dancing na riveri abụghị otu. O nweghị na ihe mmadụ ga-eme n'ụwa gbanarị imegharị ahụ. Ọ gaghị ekwe omume, ka neva, ọ gaghị ekwe omume. Na mgbe a sịrị ite egwu, ọ bụghị riveri. Gị gụọ Igbo, gị gụọ Bekee, ka iwe m ga-agọtazi ihe a na-ekwu. Ṅaa ntị, mgbe okwu a na-ada ike akpụ abụ, ajụrụ m onye nwe ya, jụrụ si onye nwe anyị, a sị na onye gba egwu onye ha ekute okwu n'ụka. Anụrụ m ọtụtụ ụbọchị ebe m na-ajụ ese n'ebe Kraịst nọ, ruo ụbọchị Kraịst nye m nkọwa okwu a. Ṅaa ntị, gị gaa n'akwụkwọ Mkpughe, ị ga-ahụ na ndị mmụọ ozi Chineke ji opi n'afọ na-eto Chineke. Ha were opi n'afọ na-eto Chineke. Na the book of Revelation, ị ga-ahụ ebe ahụ na kama Chineke na-adọ ndị ajọ aka na ntị. Ọ dị ka okwu a m na-akọwa ebe a ugbu a taa,
na-asị ebe anyị nwere Kraịst dịka onye nwere onye nzọpụta anyị, onye ọsọrọ ihe ọsọrọ gị na-eme. Ọ dabara nnukwu m na-akọwara gị ugbu a na onye nabatara Kraịst dịka onye nwere nzọpụta na-eme ihe sọrọ ya ọsọ otu ọ masị gị na-eme, Chineke agaghị anabata ya. Ọ bụrụ na ị nabatara Kraịst dịka onye nwe gị na onye nzọpụta gị, ma na-ebi ajọ ndụ, na-ebi ndụ n'ime ajọ omume, ma egwu gị ma abụ gị ma opi ike gị ma ụgbakwara gị, ha ncha onweghị nke ọ chọrọ. Ebe ọ bụla ị hụrụ agụrụ akwụkwọ nsọ gwa gị na Chineke kọndemụrụ ihe ndị ahụ, gụzie ya ma ị ga-ahụ na ihe dọrọ ọgụ bụ ihe a na-agba ugbu a. Mana Aịzaya 1 gbatue, mana Emọs 5 gbatue, mana ebe ọ bụla ị hụrụ agụtara ya, gụzie ya ma ị ga-ahụ na ihe dọrọ ọgụ bụ achọghị m ajọ omume unu. Ebe ụmụ unu jupụtara n'ime ajọ omume, unu akpọrọ m aha, unu akpọkwala m, unu efekwala m, unu akpọrala m ụgbọ akwana. Mana Revelation ebe ọ bụla ị hụrụ ihe ndị a na-agba gị, ị ga-ahụ ya otu ahụ. Mana Revelation 18 gbatue, ọ bụ ihe a ka na-akọwa. Asị gị onye gba egwu nsogbu adị. Kraịst wee sị m ọ bụghị otu ahụ. Enyi, Kraịst wee sị m ọ bụghị otu ahụ. Gị hụ Kraịst anya, hụ ya kwuo na ịhụrụ ya, anyị ga-aga ọkụ mmụọ. Gị gwakwa na-ekwu otu obi gị si gba gị na nghọta gị si gba gị, gị gwuo nke megidere Kraịst, ọkụ mmụọ kwa ka ije. Onye mụrụ jisa were nwayọọ. Ya bụ ka ọ dị mkpa na anyị ga-eleba anya ọtụtụ ihe anya na-enye anyị nsogbu na agba ndị na-esonụ. Anyị ga-eleba anya ọtụtụ ihe na Kraịst asị gị na gị kwupụta ha ya ihe ọsọrọ gị na-eme, ọsọ gị mmadụ igbuo, onye ọsọrọ gị otu ọsọrọ gị dị, ọsọ gị arụsị gị fee. Ọ dịkwa mma na Fada kwetere na ife arụsị adịghị mma, feta gị gawa ọka. Ọ bụghị ihe o kwuru. Ọ bụrụ ihe o kwuru, lee na Deuteronomy 4:16-20, Deuteronomy 17:2-3, akwụkwọ Deuteronomy isi nke 4 amaokwu nke 16 ruo na 20, na akwụkwọ Deuteronomy isi nke 17 amaokwu nke 2 ruo na 3. Ị ga-achọ ebe ahụ. Romans 1:18 gbatue ofu okwu ama. Ebe ahụ ka ị ga-ahụ Leviticus 26, ị ga-ahụta ha ebe ahụ. Ga-efekwala arụsị, ga-efekwala ihe atụrụ atụ, ngazie na ntị. Ọ bụghị Kraịst na-akwụkwọ Mark chapter 6:12 ka ha kwụsịsị ozi ọma ka ndị mmadụ chegharịa, nwee nchegharị zuru oke, eteghị mmanụ oliv nakwa ntị. Ya bụ ya, n'ihi ya mmanụ oliv abụghị arụsị mana agba ochie mana agba ọhụụ nakwa ntị. O na akwụkwọ James chapter 5:14 gbatue, ọ sị ọ dị onye nrịarịa dị n'etiti unu bere ya ebere nke okwukwe ma tekwasị ya mmanụ oliv. Ịhụrụ igba na ọnwụ ha arụsị, mana ọ dabere otu isi kwere na Kraịst, ikpereze na Kraịst, gị were eme ihe gụrụ gagụ, were ihe gwucha ndụ, eme otu o si masị gị. Mgbe ahụ ọ bata na arụsị. Mana gị mee otu akwụkwọ nsọ si kwuo ya, ọ gaghị abụ arụsị. Aịzaya 66 amaokwu nke 1 na nke 2, Aịzaya 66:1-2 gbatue mere ka anyị ghọta na eluigwe bụ ebe obi onye nwe anyị, ala bụ mgbakwasị ụkwụ ya. Ya bụ ihe niile dị n'okpuru ya. Ọ ya kpatara mgbe ụfọdụ ọ na-eji ihe niile ahụ bụ ihe o meworo na-eme ihe ịrịba ama. Na akwụkwọ Jọn isi nke 9 gbatue, ị ga-ahụ na onye isi ahụ na o nwere ike isi hụ ụzọ ya hụ ụzọ, maka o nwere ndị o mere hụ ụzọ ha hụ ụzọ, mana o meghị otu ahụ. Gịnị ka o mere? Ya ele anya n'ala nke o kere, ala o kere eke, kpota aja ebe ahụ, gbakwasị ọnụ mmiri ya, tee n'anya onye isi, si ya jee na mmiri jee saa ahụ. O wee jee mee otu ahụ wee hụ ụzọ. Enyi, ole arụsị dị n'ihe a? Onye nwe anyị na-alụ ọrụ ya, apụghị ijikọta ọlụ ebe Chineke kwekọta ya ọnụ. You cannot limit ụzọ niile nke Chineke si alụ ọrụ. Nwere onye ga-emenwu ya. Ime ya bụ mmehie. Ọ pụrụ iji ihe niile lụọ ọlụ ebube, tụmadị mgbe ọ bụ okwu nke ndụ ebi ebi na nzọpụta na nnapụta isi na mmehie gbapụ. Enyi, ekwela m okwu a gwa ya ọzọ. N'ụlọ ọrụ mgbasa ozi a, enyere onye ọbụla ohere na ekwu na ya, ọ makakwa. Mana ọghọm dịkwa na ya bụ na ọ dị oke mkpa ka ndị nwere ezi uche na akọ na uche mara ka ha si ekwu okwu n'ụlọ ọrụ mgbasa ozi, maka ọ ga-adịkwa mba na ha sị akụwasaba ọkwa mgbe a kụwasara ụfọdụ ebe wakwa. Ọ kakwa mma ka a sị onye ọbụla na-ekwunu hazie ihe ị na-ekwu nke ọma, kụzie ya nke ọma, akpọọ ya aha, amara ka a na-ekwu, ka e weghara ịdị na-eduhie ụmụ mmadụ. Ṅaa ntị. Ọ bụrụ na esi na iburu mmadụ ọhụụ, ngwa lee n'anya, ohi, ama, mpụ, ama ụgha, acrimonies, obi ọjọọ, nkwulu, nkwutọ, izu ohi, gụma ha. Ephesians 4:22 gbatue ruo na 5. Ya sị gị ma akwamiko niile, sị ekwekwere ka akpọ ya aha. Ife arụsị, sị ekwekwere ka akpọ ya aha. Anya ukwu, sị ekwekwere ka akpọ ya aha. 6 Ephesians 6 ya sị gịnị? Ụmụaka na-asọpụrụ nne na nna unu. Gbatue. Oh God, onye nwe anyị kụziere m n'ụlọ, mee ka anyị gbapụta n'ihi ọkụ Jehova, ka Chineke nye anyị nnapụta.
ịhụ na ihe mere nji akọ akọla ebube mgbe niile, nna akọ akọla ebube mgbe niile. Ọ dịka onwe ọ nweghị ihe ọzọ ọ bụ ka Ekwensu ọ ga-agara ya ka ọma, n'ihi na ọ bụghị okwu ọla ebube bụ ya wụ na mmadụ ọla ebube miracle signs and wonders. Ngakwa ntị n'akwụkwọ Matthew 24:24, ọ bụ ụta ka o bidoro. N'akwụkwọ ndị Tesalonaịka nke abụọ isi nke abụọ amaokwu nke 7 gbatu na ọbụla dị ndị na-amaghị Kraịst, na-amaghị onye ọwụ, na-amaghị ụzọ eluigwe ga-emeta miracle, eme signs and wonders. Ọ bụghị ihe a ka anyị ga-eji wee ihe ụzọ. Ọ bụ okwu ndụ ebi ebi, okwu nzọpụta, okwu nnapụta, okwu mgbapụta, okwu aka gị si na mmehie gbapụ. Ma ọ bụghị ya, miracle ọbụla natara abaghị uru, n'ihi na mkpụrụ gị na-agịla n'iyi. Ọ dị mkpa ime ka ịghọta ebe anyị na-eje ekwube eziokwu miracle. Hụ na nwata nwoke a nwere ihe na-egbu ya mgbu n'ahụ, ihe na-agba gị na-egbu ya n'ebe o si anyụ mamịrị. Dọkịta sị gịnị ka a na-akọ na mkpụrụ okwute agbachiela ebe o si anyụ mamịrị, na a ga-awa ya awa, nhazie ntị ama ahụ. O wee jebe ụlọ ọgwụ, o wee mechaa bịakwute m wee sịa ọsị m na ịwa ihe awa mgbe ụfọdụ ọ na-adịcha mma. Akwa iji ege WDS ọsị m ị na-ege okwuchukwu serious, ngwa gebe gịsie ike, gesicha ya ike ka ọma ka ọma na Kraịst nwere ike ime ihe ahụ n'eziokwu nke ndụ. O gebe okwu Chineke na-eke ya, gezie ya ma gechie ya na-eke mgbe mmetụta n'ebe ọ dị oke egwu. Ihe Chineke si ya mere ya ebere gbaghara mmehie ya niile. Na ntị o rure n'ụlọ ọgwụ ka o wee nwee ike ka e wee wazie ntị mma waa. Onye ebube, onye dị ike nke Jekọb, ọdụm nke ebo Juda, ụgwọ ọrịa tụmadụ mgbe ike gwụrụ dibịa. Dọkịta sị gịnị ka a na-akọ? A ga-aga iwe aga eme ọpụreshọn aka ọkụ. Gịnị ka a na-akọ? Ngwa nwatakịrị adịka onye esi n'elu nye ike. Ihe ọzọ nọ n'ihu dọkịta ya ada yọọ ihe mkpụrụ okwute na ha yọchịa. Dọkịta bịala ka ome ọpụreshọn sị gaa lekwa ihe ahụ ọbịa sị ahụ ya ahụzi ihe ndị ahụ ebe kọrọ, sị ya lee ya n'ala, anyụchala ya ọnụ n'ala. Dọkịta lee ya hụzie n'ala ka ọ wụsa n'ala. Dọkịta sị ha sị ya na ọrụ ebe nke Kraịst Jizọs. Ọ sị ya yes, na ya kwekwere ekwe. Ebe a ka ọpụreshọn endịrị. Anakwụkwada aka n'ebe a, anakwụkwara Kraịst aka n'ebe a. Ebe a ka ọpụreshọn gwụrụ. Ịchọkwa anyị aga ka ị ga hụ ebe o mere n'ụlọ ọgwụ dị n'Ụmụahịa. Onye nwe anyị gozie unu ka anyị soro n'okwu ndị ebi ebi, soro n'okwu mgbapụta na nnapụta. Alaeze eluigwe dị ire, ọkụ ala mmụọ dị ire, ka anyị wee keta ndụ ebi ebi. Ma Chineke mee ka anyị ọtụtụ n'ime anyị na-enweghị egwu na-ekwu otu si masị anyị, tụmadị n'ụlọ mgbasa ozi ma nke ndị nkịtị nwe ma nke ndị gọọmenti nwe, ka anyị nwee mmetụta mara na n'eziokwu na ọ bụghị ahịa akpọsa ka anyị na-azụ, n'ihe a na-azụ ihe a bụ ndụ ebi ebi, maka onye ọbụla ga-aza asụsa ihe o kwuru na ihe o mere. Ka anyị nwee nghọta ka mkpụrụ obi bụ ebe ihe a gozi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.